nwanne ya gbakwa n'ọsọ. Onye nwe Jesus Christ gwara anyị na-enyerịkọtara onwe anyị aka. Onye jide abụọ nye nwanne ya otu. N'ihi na ihe ọ bụla i mere ofu onye n'ime ụmụnne m ndị a na onye nwa ka i mere ya. A sị m onye aka dị mma ya kwa nna ya na ọ bụrụ diọkpara gburu. A ga-ezuba bụ aha mmadụ. Ụwa ọ bụ nke onye? Iji ego nwe ka ọ dị. Ọkwa ọ na-abụ ogbenye sowe ọgaranya, ọ dị ka onye ayịyọ. Ọ sị ka ọ nọziere onwe ya, ọ dị ka ọ na-ewu anya ọkụ. Kedụzi nke ọ ga-eso? Enweghịkwa na onye ekechara oke si okporo ụbịam. Ya nọọ ihe ndaba ka ọ bụ. Ọ bụrụ na ị nọ n'elu, cheta ndị nọ n'ala. Maka na akịka eji atụ ụkwa, were ugwu ube na-ata ọka, o wee na-adaba. Nwere afọ ojuju bụ aka ntakide. Were aka ndị na-enye enye ka iwe were aka ekpe na-anara ngọzi n'aka Chukwu. obi gị a na-esi n'ụlọ wee ma mma bụ ilo. Ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka ị mere. I were ego eri na sọsọ gị o. Ọ bụrụ nni cheta ndị nke gị. Ọ bụrụ akwa oyi cheta ndị gba ọtọ. Ewo cheta ndị ka mma. I were ụlọ nekwe ndị nọ n'iro. Nekwe nne mmiri na bọnkụ. Ihe ọ bụ n'imere, ihe ọ bụ n'imere, ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka ị mere ya. Oyimo nyere ogbe aka. Ezi nwanne cheta onye ka mma. Akụwale ọ bụ n'ihe efu nwanne. Ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka ị mere. Chukwu ka ị mere. Oyimo nyere ogbe aka. Ezi nwanne cheta onye ka mma. Akụwale ọ bụ n'ihe efu nwanne. Ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka ị mere. Otu nwaanyị mụrụ ụmụ ejima baa otu onye ma echi. Nke ọzọ bụrụ echi ebuka. Ọ bụrụ aha bụrụ okwu. O nwere ndị ọ dị ha ka ha nọkwatago. Mana ọ na-ewute m maka na ha ghọtara ụwa. Ụwa karịrị uche mmadụ nghọta. Ana m anụ ka ụfọdụ ndị na-asị kama ọnụ ya eri ya eridebe. Nke eribere chacha anya eri na kpatara ụfọdụ ji were aka na abụ wee gụgụ ihe ụwa. Wee chezuo na o nwere ihe mmadụ nwere n'ụwa bụ nke ya. Aka ka anyị gbabịa, aka ka anyị ga-agbakwa wee na. Etinye m isi na mọchụwarị n'ụlọ ọba ozu ka m bụrụ ozu. M wee dee ihe ede n'aja n'ime mọchụwarị. O wee bụrụ ụnyaahụ adị m ka gị, echi ị ga-adị ka m. Ọ bụrụ ndụmọdụ ndị nwụrụ anwụ na-enye ndị dị ndụ. Otu ọgaranya ka m na-enye ndụmọdụ wee chetara ya maka Job. Na Job bụbu ọkasị akasị tupu ọnwụnwa wee bịara ya. Aka m kpuo okwu a n'ọnụ. Ọgaranya wee sị m brọda Chigbo na ụmụ ogbenye ka eji maka ha dee akwụkwọ Job. Na ọ bụrụ ma nyanwa na nyanwa anọkwatago na ọ nọzi ka nwoke si anọ. Uche m wee gbaje na ọgaranya si na ihe niile ezugoro ya. Chineke wee si onye nzuzu n'abalị a ka m chọrọ ọnụ akọrọ onye ụwa bụ chi ya ka akọrọ ya. Onye mechi ya Igbo kwuru n'okwu. Akụ enwe ebe bụ n'agha ezigbo Oyimo. Ụmụnna wezu akụ ilu na-asị ana. Amụrụ onye na-ego. Ụmụ nwale amụrụ onye na-ego. O nwere onye buru ego nwee pụta ụwa nwanne m. Akụwale akụwa bụ ihe fuo. Ewo enu ụwa dịkwa egwu o. Ewo enu ụwa dịkwa ofuo. Aka ịgba bịa, aka ịgba ala. Ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka ị mere ya. Akụnụba nke i nwere ọ bụghị ọkwa nke gị o. Chukwu nyere gị aka iwe nyere ndị ọzọ aka. Ụlọ niile i nwere, ego niile i nwere. Ezi nwanne m ha ncha baala waghara o. Oyimo nyere ogbe aka. Ezi nwanne cheta onye ka mma. Akụwale ọ bụ n'ihe
onye bụ Chukwu ka i mere. Akwụkwọ nsọ gwara anyị n'akwụkwọ James isi 2 amaokwu nke 13 na onye ọbụla na-eme ọgọ na Chukwu ga-emeri ya ebere. N'ezie e nwere ụfọdụ ndị ọgaranya na-eme ọfụma mana ọtụtụ n'ime ha enwere obi ebere. Ụfọdụ bụ ndị na-enwe mmadụ n'ozu a na-etu ya aha, ọzọ pụrụ inye ego 1, mkpu na-ata akụ 1, anụnụ ebe, anụ nganga mpi, nsị udene ya na ego rie nsị ọ na-amacha negodo ụmụ ogbenye gbago okirikiri. E nwere ndị agụụ na-agụ, nwee ndị nọ n'ọrịa ịtụfuo iru, nkerịawa nwụọ ịdọnye ya na mọchụarị, gote ezigbo akpati ozu galara ọnụ wee kwa ya ọfụma. O ji akpati ozu eme ọgọ, nyenụ ha na ndụ mba ka ọ ga-abụ enwe ekele ka ha kene gị maka na ihe mere onye nwụrụ anwụ ọkwa ihe naanị iyi. Nna anyị ọgaranya gee ntị, ego anyị nwere abụrụkwanụ nke gị. Ofu ọrịa sọsọ nwere ike ịna gị n'iyi, ofu ọrịa nwere ike idebe gị n'ute ọrịa ego gị niile wee gwụ. Kedu ihe na-ebu gị isi? Ị makwa na abalị ọbụla ị nakpuru ụra na ihe niile ị nwere abụrụzikwa nke gị. Nọọ iteta ule echi ya Chineke nye gị ndụ, ị nwerekwa ihe ndị ahụ. Onye bere akwa bịakwute gị esi ya na ọkụ gbara fada, na ọkụ gbara fada, na ọkụ gbara fada, mana irukwa n'ụlọ ụka ịfụkwa fada. Ị na-ebe na ego adịrọ na ego adịrọ mana ị na-eme ihe ego. Ọtụtụ mmadụ nọ n'ihe mgbu dị iche iche, ọtụtụ nọ n'ọrịa. O nwere onye ọ dịrị mma ọ bịakwute gị maka enyemaka. Onye gbata mbọ ọ kpatara ego onye ụta atana ya maka na Chukwu na-eme ọgaranya. Agbaka m mbọ bụ ego nri, oke hiti abụrụ oke ego. Onye enyere ya na-etu ụmụnne ya. Otu nwoke ji wee yọgharịta ego ka o wee zọọ ndụ ya n'ọrịa nkịtị nkịtị. Onye cha anya ọ mara ihe ọ ga-eme, o jebe n'otu ọnọdụ ya, otu ọgbọ ya klọb, wee yọọ ha biko ha nye ya 2 milion ahụ a na-enye nwunye onye otu ha nwụrụ anwụ kama ha denye aha ya na ndị nwụrụ anwụ. Ọ bụrụ na ọ nwụọ ha bịarụ n'akwamozu. Ọ dị egwu, obiama jọka. Eji n'ihe were wee megide mmadụ ibe gị, iji dagbua ya na nwanne gị otule. Onye na-eme ọgọ anaghị anwụ ọnwụ ike. Agwa ụmụ ogbenye ya metụnụ gị n'obi. Aga na-echeta Lazarọs ya na ọgaranya nke were akụ na ụba. Iwere taa ime onye wechi nwanne m. Akụ nke ụwa bụ ụtọ mba itoolu. Ụmụazụ Jizọs kpọlitere Dọkasị n'ọnwụ. Maka gịnị? Maka ọrụ ebere nke ọ lụrụ. Onye na-eme ọgọ ka Chukwu na-enye. Agwa ụmụ ogbenye metụzie gị n'obi. Onye ọkaikpe nke dere n'akwụkwọ nsọ, ọ naghị atụ egwu mmadụ nke o ji atụ egwu Chukwu. Mana akwa nwaanyị ajadu metụrụ nwoke n'obi o. Onye ọkaikpe mere ihe ọ na-arịọ. Ije ego esika ayọgo m Chukwu nya so onye kwuo m na mamụrụ m ọzọ ndị imi ha kwụ ọtọ ka a na-enye ego. Na ọgọ bụ chi onye, na ọgọ bụ chi onye, ọkwa ọgọ ego dị n'akpa. Ajụzi na ndị mmadụ ebe ha nọ mgbe ị na-achụ ego na ada akwụ na ọgbara achụ ego. Ọgaranya dinere ajadu wee nyere ya aka, o nyere enye ka ọ nara anara. Ị na-agbasa ana ihe nyere ụmụ ogbenye aka, ọ na-eme gị gogogo, ọ ga-emekwa ụmụ gị rere n'ogo ana na-amụtakwa ore ana. Ọgaranya ọbụla ụmụ ogbenye na-agba atụcha ego orie, ọkwa abụmọnụ ọha ka ị na-eri. Ihe ọbụla itiri ego ha na abụmọnụ sokwara ha ncha. O nwere ike nwa ogbenye ị na-emegide abụrụ onye ga-anọ ebe a na-agbarụ gị isu ọnwụ. Ị na-azụ ite ego mana ụmụ ogbenye rụcharụ gị ọrụ kwụọ ha ụgwọ mba, nyerekwana ha aka mba. Akwa na-ebere ego. Oyimo nyere ogbenye aka. Ezi nwanne cheta onye ka mma. Akụ nwale ọ bụ n'ihe efu nwanne m. Ihe ọ bụ na ị mere ofu onye bụ Chukwu ka i mere. Oyimo nyere ogbenye aka. Ezi nwanne cheta onye ka mma. Akụ nwale ọ bụ n'ihe efu nwanne m. Ihe ọ bụ na ị mere ofu onye bụ Chukwu ka i mere. Chineke biko metụzie n'ụfọdụ ndị ọgaranya aka n'obi. Ọgaranya ekwere enye ndị ọzọ, narị ya ka inye ndị kwere enye. Na o nwere onye amụrụ mụwa ego, o nwere ndị dupụtara ibe ha n'ụwa. Mụnwa na-egwu egwu abịarọ m ụwa afụfụ ka mba bụ otu ọgaranya
nwaanyị anaghị ụgwọ akwụkwọ ụmụaka m. Onye ugwu na-eche nche wee nọchie ụzọ. M wee kọwara ya ka mụ na ọga si wee metụta. Ya ji egwu ọga na m chọrọ ịhụ ya. O wee jegwazie ọga. Ọgaranya bi n'elu wee zie ya mụ gwa onye ugwu ihe m na-achọrọ ya. Kedụzi ka m ga-esi wee gwa onye ugwu na ụgwọ akwụkwọ ụmụaka ka m bịara ịnara? Ugwu ọ dịzikwana ya? Ọkwacha mkparị. Ụfọdụ ndị a ji ego ji ụmụ ogbenye akpụ arụ ka ọzọ ihe ha ji ụmụ agbọghọbịa ya eme kilodi ka e wee nyere ha aka. Nwa agbọghọbịa bere akwa bịakwute m jụọ ya ka ihe na-eti ya. Ọ sị m na o je ka ọ nata chifu ego ya eji wee gbapụta nwanne ya n'ụlọ ọgwụ. Chifu wee sị ya na nyanwa nwa agbọghọbịa gbasapụ ụkwụ, nyanwa chifu agbasapụ aka. Ụmụnne m na anụkwa, kedu nke bụ nwa agbọghọbịa gbasapụ ụkwụ, ọgaranya wee gbasapụ aka? Chineke ị nụsịrị, ọ bụrụ na ọ dị gị mma ọ dịkwa anyị mma. Ihe ụfọdụ ndị ọgaranya na-eme wel, ọgaranya gee ntị, akụnụba Chukwu nye gị kwesịrị iwetara gị ngọzi, mana iji ewere ewetara onwe gị abụmọnụ. Ị na-ayọ ahụike ma ọ bụ ka ụmụ gị baa uru. Mmadụ ole ka ị gbapụtago n'ụlọ ọgwụ? Ụmụ ogbenye ole ka ị na-akwụrụ ụgwọ akwụkwọ? Ị mara na inye aka dozie nke mmadụ, Chukwu edozie nke gị. Obi ndị na-enyere aka ya ekwe ka ife ọjọọ mee gị. Nke bụ eziokwu bụ na ewepụ ụmụ ogbenye, nke nwa bụ ọgaranya ama mbinwu n'ụwa, maka na ndụ dairektọ dị gateman n'aka. Isi na ụmụ ogbenye abaghị uru, were aka gị ji ozi niile ụmụ ogbenye na-eje. Ịsa moto, ibe flawa, ịsụ akwa, isie nri, igote ihe n'ahịa, wee zaa ụlọ kpofuo ahịhịa na ọtụtụ ihe ndị ọzọ. Megoji ya ọnwa isii, sọsọ ọnwa isii, ka ị maa ka isi na anya ga-adị gị. Uche gị dịkwa ya. Chukwu gọzie gị, ya gọzie gị n'ihe dị mma nke ị na-eme, ya wepụrụ gị ọnwụ ike na nyanyale. Ngọzi Chukwu gawa gị ọnụ ọchị. Chineke biko anyị na-ayọ gị, o rutụrụ onye ya rutiri ibe ya. Nna biko anyị abịaghị ụwa afụfụ, otuto na isi ala bụ sọsọ gị nwe ya. Oyimo nyere ogbe ya aka, ezi nwanne m cheta onye ka mma. Akụ nwale ọ bụ n'ihe efu nwanne m, ihe ọ bụ n'imere ofu onye bụ Chukwu ka i mere. Oyimo nyere ogbe ya aka, ezi nwanne m cheta onye ka mma. Akụ nwale ọ bụ n'ihe efu nwanne m, ihe ọ bụ n'imere ofu onye bụ Chukwu ka i mere. Onye ọbụla na-esonyere anyị n'egwu a ga-ama nọ ndị akpata aja ka anyị na-agwa, ndị aka gọm, ndị aka chisụl. Chineke ekwekwana ka mgbara ego odibo. Ihe akpara ego bụ ka erie ya erie, maka na a na-eri akụ, akụ anabata. Mmanụ ada akọ na ọkụ ebe a gwọrọ ya. Obi eji akpa ego dị iche, obi eji erikwa ego dị iche. Ngọzi ga-adịrị ndị na-enye enye ka ndị na-eme nnara. Ego ọbụla iji wee nyere ụmụ ogbenye aka, edekwana ya na expenses book, maka nọ sevisi ka ọ bụ, Chukwu ga-akwụchi ya gị ya. Ya mere apịzị na Chineke kalkuletọ n'ihe bụ nke ya. Kunie jee n'ụlọ ọgwụ dị iche iche, ị ga-ahụ ndị na-asụ udo ọnwụ ebe ahụ. E nwere ndị aka ha dị ọcha nọ na nga, a na-eji onye ya gbapụta ha. Na Jizọs sị na ọ gba ọtọ, iwe nye ya akwa, inye ya nri, nnete ya n'ụlọ ọgwụ, wee gbapụta ya n'ụlọ nga. Enwere otu ọzọ ị ga-esi wee mee ya na-abụrụ ihe anyị na-ekwu ebe a. Onye rie sọsọ ya, ọ nwụọ sọsọ ya. Ụtọ ụwa bụ mmadụ, ọ mmadụ ka eji aka. Ome ọgọ mere ọgọ gawa, na ịmarọ nke iji wee dị ndụ tata. Ụfọdụ mmadụ ga na-asị na onye ara a na-ahọrọ ọgwụ ọ ga-anwụkwanụ, maka na e nwere ọtụtụ ndị ọgaranya ga-anụchi ozi a nọdụ ego ha ike, maka akwara agadi nwaanyị akwa asebi, ọma mbụnata agbọghọ ndị mụ ya na ụmụ ya. Oke mbibi ajọka. Otu nwoke ji wee jee nwụ n'ụlọ ọgwụ, wee kpọọ nwunye ya si ya weta akwụkwọ nsọ ka ọ ṅụọrọ iyi na ọ ya eburu ego niile o nwee donyere ya n'akpati ozu. Nwaanyị wee ṅụọ iyi. Nwoke a nwụọ, adọnye akpati n'ime ini. Nwaanyị bute nnukwu envelopu donye n'ime akpati, ekpochie.
nwaanyị na-ebe akwacha ozu. Ụfọdụ ndị okenye jụwazie kedu ụdị iberibe o mere ha. Iburu ego donye di gị n'ime ini ozu. Nwaanyị wee sị ha na ọdara iberibe ọ ga-eji eme ụdị ha na o jee na bankị kwụnye ego wee dezieru di ya cheki na ndị ori apụ n'ahịa ya bụ ego n'ụzọ. O ruzie n'ụwa mmụọ ka ọ dọrọ ya bụ ego ebe ahụ. Nke a bụ iji nzuzu wee zuzugbuo onye che na ọmụ ihe. Oyimo nyere ogbenye aka, ezi nwanne m cheta onye ka mma. Akụ ụwale ọ bụ n'ihi efu nwanne m, ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka i mere. Ezi nwanne m nyere ogbenye aka, ezighị m cheta ndị ka mma. Akụ ụwale ọ bụ n'ihi efu nwanne m, ihe ọ bụ n'imere ofe onye bụ Chukwu ka i mere ya.